Good morning. Bonjour. Una bolachi. Una don't wake. My name is Ogbete Sylvia, and I am in front of the iconic Derby Cathedral. If you have a look all around me, I'm actually on my walking day challenge, day 4, and I'm headed to the Derby Library because I said I'm going to add reading as well, trying to take positive steps to keep seasonal affective disorder away. It's getting darker, getting colder. So we're in the month of October where we talk about breast cancer. I know October in Enugu breast cancer. And I'm going to do a detailed video later today. So what I just want to highlight today is breast self-examination. Breast self-examination. Very important. Ladies, your breasts are yours, and we should actually take our time to know how our breasts feel on a norm. Ara gi wonke gi anyi kwesiri na emeti akobokwa ibe aga n'ụzọ na emeti aga. So we do say once in a month at least take time to examine your breasts. We say usually 7 days after your period, after the first day of your period, because by then the breasts are no longer as fluidy and congested as they are before your periods come. So the things you need to look out for: any new lumps in your breast that have not been there. It doesn't matter whether they are painless. Some people say, oh, it's not painful. And you have to differentiate this from the breast stone or the breast tissue itself. If the skin of your breast has changed, it's now looking like, dimply. In France, when I have my French beret on, left Harry beret, we say poudre orange. So it's looking like the skin of or the peel of an orange. If you're getting new breast pain that is there after you've taken pain relief, maybe you've put some sort of heat rub, or you've taken some herbal medication, there's some capsules, evening primrose, or you've taken that and it's persisting for more than, let's say, a month, you need to go see your doctor. Number 4, if you notice any discharge from your nipple, be it watery discharge, be it bloody and milky if you're not breastfeeding. And again, if you have not got any history of a known pituitary tumor, you need to see your doctor. So if you also notice any new lymph nodes in your armpits, so in examining the breast, it's not just the breast tissue. The breast has a tail, we call an axillary tail, that extends into the armpit. You need to feel there. There are so many resources and links on how to do a proper breast examination. When I do my full video later this evening, I'm going to put it there so that we can be carried along. Do your breast examination once a month. If you've got a significant order at home who can also help you do it, and they know what your breasts feel like, please get them to do it. It's very important that this is done. Your breast is yours. So anyi bem ihe mkwuga si anyi ga na emetu ara anyi aka. Inwe ike ịchọpụta ofu ụbọchị n'ime ọnwa, once a month. Ọ na-aka mma maybe ịhụcha nsọ gị, asị na nsọ gị bidoro taa, ị ga-agụ ihe dịka ụbọchị 7, 1 week after ị bidoro hụwa nsọ gị. Ị nọ na room na private place, ọ bụrụ ị na-aga n'ụzọ ị na-emetụ anaghị aka, si na Dr. Ogbete si ka ị na-emetụ anaghị aka, mba, ị na-emetụ ya aka. Ihe na-achọ wụ enwe ihe dịka ọkpụrụkpụrụ nọ n'ime ara gị na-anọ ebe ahụ before, biko jee hụ dọkịta gị. Ihe abụọ, ọ bụrụ na ị na-apịfụta ihe dịka mmiri from ọnụ ara gị, ya bụrụ ihe dịka ọbara ma mmiri ma mmiri ara, mgbe ị na-ada enye nwa nri ma ịdịrị ime, jee hụkwa dọkịta. Ọ bụrụ na ara gị bidoro fụwa ụfụ, ihe dịka gafee izuụka 2, 3, jee hụ dọkịta. Ihe ọzọ wụ imetụ aka n'ime mkpala akụkụ ọkwa armpit gị, metụ ihe dịka ọkpụrụkpụrụ buru ivu, jee hụkwa dọkịta. Ma ọ bụrụ na ọ like this bido tawa ahụ, jee hụ dọkịta. Aga m eme onyonyo ka nka dị longa mgbe m ga-ekwupụta ihe na-ebute breast cancer, symptoms ụmụ nwaanyị ga na-ahụ, and udiri treatment dị nụ.
ụmụ nwaanyị anyị biko na-enekwa onwe gị anya, ara gị n'ahụ na-eme ya examine biko ịchọpụta ihe ọbụla n'ime ihe ndị a m kwupụtara maka ara jee hụkwa dọkịta. Dọkịta ga-ama ihe ọ ga-ekwu maka ihe ọzọ m chọrọ ikwu because ihe na okpu a m yiwo okpu ndị French. Ọ bụrụ na ara gị bịa dịzi ka mkpo oroma, ya bụ orange peel, ọ bịa change dịzi ka mkpo oroma, ihe a adịrọkwa mma, jee hụkwa dọkịta. Aga m eme onyonyo ka nka. Enwe ajụjụ ọbụla unu chọrọ ịjụ biko detuo ya na comment section ka anyị na-aga. Bonjour, abụ m Ogbete. Bonjour.